former name here. And Okpoko Community Secondary School. It's in Ike. I believe Okpoko. I could not get campaign after swearing in will be in Okpoko. Yes. And Natata. Mona deputy Dr. Onyeki Bezima Okpoko. There. I think I do Okpoko. Well, I guess you so to I not in Okpoko neither. I know Jesse Soludo. Yes, somebody Benny. Where's the guy there? I was a canal. Where for to community school? Oh, my God. I'm a man in a roof here. And men in a class on for silly no Namaka. My floor, Yamaka. And I know Nanka, one of the best schools in Okpoko. Yes. Yes. Eh? Yes. Nanka, one of the best. Yes. With this one as the best, we don't need to go to the rest. I have to get, and I get something about it. I have to go. Sakamori the law. So I'm going to go. Law is working in Okpoko. I get good done. And we're going to deal with it. I can go for it tools over there. When I'm million to everything. When I'm awkward, well, what was there that you everything? Got out on the net. Aku naik tua deh, kamu naik berapa? Kamu naik, anak itu enjoy ya, udah lebih enjoy. Merokok beli. Where is the man? Yeah. Call him. The other side of the road. Yes. So the other side of the building. Okay. That's cool. Like that. Okay. Okay. Other man. No, I got this one. No, like no far, no. I don't have any time. We are suffering. I'll go out the headmistress. Mba. You are one of the teachers. Get on here with the headmistress. Oh, no, Benny. Oh, Mba, if I do like that. That's you and I school, and I'm if I man, I am. If a teacher got then I whenever. I have Okpoko, and the solution is here. Okpoko got with a teacher. Okpoko will be different. And I have messages now. I will stop over many places. But very importantly, I have one day aboro para pundo Okpoko. Anambra. I go na Data Gaba, and one year for selling an order. Saying they are giving you no government is here. Oh, no record. I know you record. When I got up on a guy, never. I will have a cause of my cabin guy, get a bike and Njenje. No. Gabo, even if they got it, I drop peculiar to this school.
Or if there are many schools. You are chemistry, you are biology lab, you are everything, and so on and so forth. We don't have Afugom Silin on my Josima. Fukuanam, or they rimeli. Thank you very much. You can see the people all around. Glamour. I go to this one, I can't. Pamsec help. I fui over the eye. I want them to collect this. Where can cool black? Facility that is here with yes, Keronya na collect the contact. Madam, I'll bring my number. Bring my phone number. Buy what I never your number. My never number is like come and say. Now you're blocking. Something is happening here. Something is happening here. That's our governor right here, standing on top of the refugees. Definitely he's committed to solving this problem once and for all. You can see that is the governor right here. This is not a free swing. This is a committed people here to the people, right on top of the people's problem. I'm snapping. This is You can.
acting governor what he said because I want them to and get in this. Nedu. Chinedu. solidarity to the government. Clear there. This is what we're practicing. We go through now. Goes all down to River Niger. For the water, the whole down the other side. See the river on top of it. And people are sleeping. Look at this one. CJ, Come on. come. King. Come on. Come with your mic. Showing commitments. Promising hope. So this one comes in. After swearing in, now Mona Deputy Governor, Dr. Onyeka Ibezim. Isaac Aja Walanya Wefo. That brought us to Anya Wefo. I do why when I and I get what I can. I get what I wear back to River Niger. And of course, Governor Kaposi, well, that's now when you need me got out. I get whatever no can was at that the idea Millie, I will I near for now. A very good Millie. Don't worry. Millie, I have the solution is here. I get me if I get me. I'm a million there now. What can I cook a macaba? I do for a lot. I got really low. Oh my God, school so nowhere. I've graduated in Anya. I get metal back. I get Metiaka. And I can't get Bonandia Borogara Bonaka.
bido tata gaba onye ọbụla kwụsịrị n'ụzọ wee sị gị ka inye ego na gọọmenti tinyere ya onye a bụ onye ori gọọmenti dịla ego ọkwụnnanụ anyị dịla ego anyị ga-eji kpocha ibe ọbịa ndị ga-ekpochi ya ga-akwụ ụgwọ ọbịa mana ị ga-akwụ ụgwọ onye ọbụla ga-akwụ ife o kwesịrị ịkwụ ọgwọ naira onye ọbụla akwụọ nke ya mana ị ga-akwụ ikwunye n'ihe na gọọmenti e wee rụọ ọrụ ọkwụnnanụ ya a ga-enwe sistem a ga na-eji akọlekta ego gọọmenti nke agboro ndị agboro nwere ife a ga-alụ onye chọrọ ịlụ ya anya bịa ka anyị tinye m ọzụzụ akụzielụ m aka ọlụ elụba akaba lụọ ife ọzọ agboro ga-arapụ n'aka azụ afịa si obodo ọzọ abịa n'Ọnịcha zụba afịa shọpụ niile dị n'Ọnịcha na-eme mmechi isi na-agafe ebe ndị ọzọ ọ dị mma etu a ndị agboro rapụrụ ndị be anyị fajụkwa ịrapụ ịkwụsị ike ọ na-abịa igbu ụlọ ebe a don't worry. I got what I'm doing about. You can hear it. Quem quando dá gaite? After swearing in, I got your Okpoko. I have the Okpoko. I did not deputy Mbo, Dr. Njenje, even I got Okpoko. I went with Okpoko. Come out. Not even Yes. Soludo Jabegoha. Secondary over there. Yes.
Thank you. Can I pass school? Can I pass school? St. Mary Division. Yes, sir. Group of schools. Yes, sir. I am at the same school. Yes, sir. Primary, secondary. Yes. Can I know when you in the primary? Can I know in the secondary? Oh, I guess in the primary. I guess in the secondary. Uno negente. I kwelu nkwa oge anyị na-eme campaign. Na after the election, na anyị ga-abịa Okpoko. Na after swearing in, na anyị ga-abịa Okpoko. And today, Mona Deputy Governor, Dr. Onyeka Chukwuibezim, Neyeba, I abịago Okpoko. Ụmụaka ụnọ na-anụ ya, anyị abịago Okpoko ka anyị were anya anyị wee fụ etu ụzọ ụnụ dị, wee fụ etu ma mmiri ụnọ nwekwa mmiri ebe anyị. Mmiri na-abịa, ụzọ na-abịa, ndị agboro ga-ana. Ụnọ na-anụ ya? Ụnọ na-anụ ya? Ụnọ sị na agboro ga-ana ya.
anyị agwago ndị agboro papụ ọnụ ụzọ. Ụlọ na-anị ya onye ọbụla kwụsịrị mmadụ n'ụzọ ma ọ na-abịa sị na ọ na-anị ya ego na ọ na-eweta ego maka gọọmenti, onye a bụ onye ori. Ụlọ na-anị ya anyị abịago Okpoko and the solution is here. Solution emego gịnị? Solution abịago n'Okpoko and ụnụ ga-afụ the effect. Ife anyị bịa ka anyị were anya anyị wee fụ anyị nazie anyị akwapụ n'ọba. Anyị gwafe ego gọọmenti ga-abazi n'akpa gọọmenti maka gọọmenti niile ego iji wee lụ ilo, ọ niile ego iji wee gbapụ mmiri ma ọ gote mmiri from the river Niger ka ọ bịa, ọ niile ego itinye ọkụ, ọ niile ego idozi skuul, ọ niile ego ime spọts bọọlụ. Mana ndị mmadụ na-akọlekt ya na-etikọnye n'akpapa. Anyị sị na ọ ga-ana ọnya ka anyị bịa. Anyị na-akpagharị sins anyị afụgo ebe niile anyị na-apa agagharị ije ka anyị nọ. Akwụkwọ ngọta gafelu na ụgọta gafelu ebe niile ma anwụ ma ife niile bi n'ime ya. Mmiri ada agazi agato Sakamori ọkụ ya. Anyị ga-ekpocha Sakamori ka mmiri gaba agaba ebe a. Ụlọ na-anụ ya anyị ga-ekpocha Sakamori mana ụlọ ama ewelụzi onye wepụta deta ife o mere ọ bịa wunye ya n'ime gọta. Ụlọ ga-eme etu a, ụlọ ga-akwụsị ya. Ụnụ ga-akwụsị ya. Anyị ga-eweta ebe ụnụ ga na-eje edobe deti ụnụ ka anyị bịa na-ekpopụ ya. Ụnụ anụgo? Okpoko ga-adị mma. Okpoko ga-adị mma. Okpoko ga-adị mma. Thank you.